The plan of Buhari did not work for Mazi Nnamdi Kanu. If una know wetin Buhari plan na to buy Mazi Nnamdi Kanu for Kenya, but the gods of Biafra land, our ancestors, the Chukwuokike Abiama, did not allow Muhammadu Buhari to buy Mazi Nnamdi Kanu. My people, no be small thing o. These people get very bad thing for mind. But however, we go find out how this is that pass. They talk that one o. They say that our brother wey be no Sonkwa, the guy don come outside, come cut chain, give Nigeria government, say this thing wey they dey do, make they no dey play o. Because if anything happen for Mazi Nnamdi Kanu, say wetin they dey talk now, no be wetin they go dey talk. However, we go find out how this thing take dey happen. Hello, my wonderful people. Welcome back to Balabas Gist. If today na the first time wey dey come across this wonderful channel, you are highly welcome. See the head they bring updates back to back. I see the hot o. My people, Buhari don fail. May you type for comment section say Buhari you fail. Because person wey fit spend everything wey suppose use take better Nigeria, take support the kind hardship wey Nigeria dey inside today. Instead of that, they use am go dey work how they go take bring Mazi Nnamdi Kanu come Nigeria. Since that time now wey Mazi Nnamdi Kanu don come to Nigeria, the question wey I don dey ask them since, instead of things to get better, is getting more worse every day. This man na one man squad. Mazi Nnamdi Kanu is a true God send. Anything you like, let you may call am. Na true God send, because e get person wey him go be if I don buy for these people hand. But God protect am. God protect am. That's why na Buhari no fit succeed. Forget this thing wey Shemi or Femi or whatever they come there right now say Buhari plan was to buy Mazi Nnamdi Kanu, but he can't decide to bring am instead of buy am. Na a very big lie. They no succeed. Kenya sef no gree. Kenya no even gree. Dem say no, because they know the consequences. The thing go too much. Let's watch wetin this our brother wey dey call Sonkwa talk for this particular video wey I go play you now. May you see the kind provocation as he just talk. Watch the video together with me before we come back and continue. Ọdịmma, ụmụnne m ndị Igbo, ekelekwa m unu n'ụtụtụ tata bụ Monde ahịa nkwọ. Asị m nke onye chili ya zelu ebe anyị etinye aka n'izu ụka ka ọ gaala anyị silili welele ise. Ọdịmma, abịakwa m ọzọ n'ụtụtụ itinye ọnụ na okwu metụtara ndị Igbo n'okwu Buhari kwuru na ọ kara igbu Nnamdi Kanu kama na o meri ebere sizie Kenya tọrọ ya tọnata ya Nigeria. Ọbụna dị n'akwụkwọ ọhụrụ Femi Adesina ọbụbụ onye bụburu onye enyemaka Buhari n'okwu mgbasa ozi dekwere ya n'akwụkwọ ya. Buhari na onwe ya dịka o siri wee kwuo ebumnobi bụ igbu Nnamdi Kanu na Kenya. Ebumnobi Buhari bụ igbu Nnamdi Kanu na Kenya. Ọ bụrụ dị ịkpọlata ya na ndụ. Na o mechazi bịa chegharịzịa sizia mba kama ọ ga-egbu ya egbu ka ọ tọrọ ya tọrọ tọnata ya Nigeria. Unu afụgo n'odere onye chịrị Nigeria. Unu afụgo n'odere mmadụ chịrị Nigeria. Unu afụgo na onye unu che no unu si no gịnị dịka unu na-akpụ ya ive nwan. Na agwa ndị agha ka nọkwa ya n'ime obi. Agwa ndị agha ka na Buhari oche dị n'ogbu Nnamdi Kanu, that is ogbu Nnamdi Kanu ya dị free. As in ọ bụrụ na Buhari try na ndụ ya gbuo Nnamdi Kanu na Kenya ya dị free. As in otu ọ na-agagharị na Daura na ya na-agagharị na Daura. Ama m na-aghọta ụdịrị ndị akpọrọ ndị ndu Nigeria n'otu ha si eche echiche. Onye ọbụla bụ onye chọrọ ịchị Nigeria ekwesịrị ka aga nyocha ụbụrụ ishie. Maka na ụfọdụ ndị na-achị na mụ na gị na-abụ ebe a ụbụrụ nkakwụ ka ha mma. Ya ma gwa gị bụ eziokwu. Ụbụrụ nkakwụ ka ụfọdụ n'ime ndị na-achị mụ na gị na-abakpọ onwe ha ndị leaders n'obodo a mma. Degodi ihe Buhari na-ekwu. Degodi. Ọkwa bụrụ na egburu Nnamdi Kanu na Kenya na-asị anyị ọnwụ gịnị mere nke a. Onwe dịka Nigeria ga-esi kwete na ọha gburu. Onwe dịka Buhari ga-esi kwete na ọha gburu. And
ndị adịkwa ready ime ihe ọzọ, ndị adịkwa ready ime ihe o, ndị adịkwa ready ime ihe azin mekwe ihe bunye ndị ọzọ ya makwa gị eziokwu. Ịmana ndị adị ready tụọ bọmbụ naanị ebe asị Nnamdi Kanu gbakọrọ ma ebe asị Nnamdi Kanu nọ atụọ bọmbụ ebe ahụ. Ha dị ready igbu ọtụtụ ndị mmadụ naanị na ha na-achọ Nnamdi Kanu. Nnamdi Kanu o mere unu gụnụ? Nnamdi Kanu ji kidini unu, Nnamdi Kanu ji umejigu. Buhari na-asị na ọ consider na ọ chọrọ igbu Nnamdi Kanu, na o mere Nnamdi Kanu ebere. Ị na-emere Nnamdi Kanu ebere ibu chukwu ya. Buhari kwesịrị ịma na Nnamdi Kanu ka ya karịa ma na mmụọ, karịa ma na mmadụ. Buhari kwesịrị ịma nke a. Buhari kwesịrị ịma na Nnamdi Kanu abụrụ just ordinary human being ọ na-afụ anya. Buhari kwesịrị ịma na Nnamdi Kanu bịara ọrụ n'ụwa na Chineke Chukwu okike abịa ma ji aka ya hazie ya tinyela afọ nri esi mụọ ya. Buhari kwesịrị ịma na ihe a niile Nnamdi Kanu na-agabiga na Chineke mere gịnụ, Chineke edeghị ere. Amami na-aghọta? Ị na-asị na ị chọrọ igbu Nnamdi Kanu na imeri ebere kpọrọta ya. Buhari ọ bụrụ na igburu Nnamdi Kanu, ọ bụrụ na igburu Nnamdi Kanu, nwanne ị gaghị agagharị ị gaghị enwe ọnụ ije ekwuye. Ihe na-agwa gị bụ eziokwu, ọ bụrụ na igburu Nnamdi Kanu ịma nwede ọnụ ije ekwuye. Kedu kwa nkekwa n'ọnụ ije ekwukwe die? Ị na-egbu onye aka ya dị ọcha mere gịnị? Nnamdi Kanu o mere gịnị? Nnamdi Kanu Buhari itiri aka na the law, international law of expedition, international law of extradition, but he saw the law ibiri aka n'ime. He saw the law. You didn't follow the law. You didn't follow the law. He just wham. Ga Kenya tọrọ Nnamdi Kanu tọrọ ya wham na Nigeria. Si na imeri ebero. Si na the fact na imeli a favor. Tonata no obubu ka ịkara igbu ya. Gị meziri igbu ya? Buhari gịnị meziri igbu ya? Gịnị mere ịplanụ chara ya? Ịkara igbu ya na mba ọzọ na ugbu ya na mba Kenya ka ma Nigeria ọkadị otu ọ dị. A na-akọ ihe ọ dịka ya na-akọ hiri ya, na-akọ inyo, na-akọ nyamanya mpọ. Ị nwere ọnụ ije ekwu ya na because ọ bụrụ na ị mere ihe ị gaghị ekwu, ị gaghị enwe ọnụ ije ekwu ya. Kekwere ebe ihe a na-ekwu ya? Kebe ya na-ekwu ya Buhari? Kebe ya na-ekwu ya? Even ihe Buhari kwuru sef ekwesịrị ịgba ya akwụkwọ, ekwesịrị ibido kpọkpọ ya bịa zara ọnụ ya. For him even to consider it, for him to even use his mouth to say na no nwere ma chọrọ igbu Nnamdi Kanu na o mere ebere tọrọta ya Nigeria. In egbu Nnamdi Kanu, which law gave you the audacity? Which law gave you the right? Igbu Nnamdi Kanu. Ekwu onye ọbụla agba nkịtị. Ekwu everybody agba nkịtị. Na otu esi kwuo datị na onwe ya ihe niile agba nkịtị. Onye ọbụla onye be niile ajụ oyi. Ọkwa dị mmadụ nwe ọgọdọ ewu na-ata. Ọkwa dị mmadụ nwe ọgọdọ ewu na-ata. Ọhịa anyị na-ekwu okwu ya n'ụtụtụ a. Ịchọrọ igbu Nnamdi Kanu, emechaa igbuhuzie gị tọlata ya na imeri ihe ọma. Buhari kara ịtara ya na ya na ka agwa gị na odogwu abụrụ n'ọnụ. Buhari kara ịtara ya ka agwa gị na odogwu abụrụ n'ọnụ. Ị kara ime ihe ahụ i kwuru. Gịnị meziri iji chegharịa? Gịnị meziri imehuzie? Because ịmagoni na nwanne n'ime ihe ị na. Yes. Ọ bụ ụfọdụ unu na-ekwukwere okwu na-atọ iru unu ọnụ. Ị kara igbu Nnamdi Kanu na ije ọsọ mezi ebere tọlata ya. I don't understand it. Ị na-emere onye gị na-emere ebere. O mere gị gịnị? Nnamdi Kanu o mere gị gịnị? Buhari o mere gị gịnị? Ị tara igo nunu. Ị planụgo ihe ị planụrụ, hapụgodi ebe ahụ throughout your tenure ya nọgide ebe ahụ. Ọpọnụ arịrịọ niile ndị okenye Igbo rịọrọgo, ọpọnụ arịrịọ niile ọhaneze ndị Igbo rịọrọgo, ọpọnụ arịrịọ the governors of ala Igbo rịọrọgo. Gị na-asị you will consider at the end of the day gị pụọ hafụkwa ya dị ya. Anyị mara planụgo. Agwara m ndị be anyị, agwara m ndị Igbo na Buhari enweghị ike ịtọhapụ Nnamdi Kanu. Agwara m ndị Igbo na Buhari enweghị ike na ndụ ya ma n'ụwa tọ ụwa ya niile ịtọhapụ Kanu. Kịta Buhari ekwugo ihe o buru n'obi. Buhari ekwugo ihe o buru n'obi ime Nnamdi Kanu. Ọkwụrụ afụghị ihe na ọkwụrụ afụghị ihe. Ọkụ unu na-aghọta ebe anyị na-eje, ka unu mara kwara ebe anyị nọ n'ime. Buhari John ya kwuo ihe. Femi Adesina dere ya n'akwụkwọ. A dokumenti alịa now. Gị zụrụ akwụkwọ Femi Adesina, ị ga-ahụ ya n'ime akwụkwọ a. This is Nigeria. Ka anyị na-agagodi n'ubi ka ji n'aka.
ka anyị na-aga n'ubi ka ji na-aka akụkata aka n'obi egosi ndị mmụọ ebe ndị dị mmadụ maka na nke bụ eziokwu bụ okenye anaghị anọ n'ụlọ ewu ama n'ọgbịrị mana ụbọchị nta anyị achụrụ owere nchi anụ gbana taa echi bụ nta ndewonu. Yeah, my wonderful people, welcome back. As you don't watch that video and don't hear this message, I'm waiting this our brother Buhari for this particular video. No be smart, you know. These people, if they see how they want to close their eyes open, nothing like Biafra go there again, they go do am. But however, they say God now pass them. The Chukwu Okike Abiama will not allow our grandfathers, our ancestors to buy, he protect them. That's the reason why we still dey here today. For those of una wey they don't buy your brain, they talk now because of one or two things. I pity you, Sha, because you can never be a brother to these people. I have tested that place you are and see how it is. Those days where we never even they talk of Biafra, you can never be friend with these people because they hate you, not the hate where they get for where you dey. No be smart thing. But however, they fool yourself. And they call, I no wan call them Sha, but we are watching you people. All the whole step one that they do to betray this struggle. We are watching you people closely. So if you are one of them, keep doing it. Keep doing it to betray this struggle. The payback, you no get expect them. That's people that are watching seriously in this struggle. Things where they happen. But however, thank God say Nnamdi Kanu still there alive, and thank God say Biafra must come. My people, share this video and make sure say they follow this page for more updates, and also do not forget to subscribe to our YouTube channel. Very, very important. Leave your own opinion for inside comment section. Leave your own opinion for inside comment section. Write anything we want to give Buhari. Nothing they happen. We still there here. They bring you updates.